Commander Obi Youths. President Obi Youths. As na kwa your office yo. Akwa you to no be mo na galaba. So tata ya fu ni room on the my business partners and ni room no abun no. Oya mo to white chair. If you want to welcome back. If you want to welcome back. If you want to come back. Chief Doctor Obi na we ebu. If you want to welcome back. Tata. Shy youth but the problem of Nigeria today. Because no youth ma their rights matter how to reject evil offer. If a garden man and neighbor. Imano youth na esu youth imi. Youth na ebu youth. The same youth can use who rig election. The same youth na aga bute ballot box. The same youth can enye egbe si egbu nwanne. The same youth can say suonyi imi ka igbu onye. The same youth bụ na alọrụ ndị politicians ọlụ ka ha wee gbuo innocent people na-ekwu eziokwu. Efu no youth bụ nsogbu anyị na-enwe tata mana nke adịgo dị n'akụ gbaga ntị. After this video now, o wee bụrụ na Obi Cubbana bụrụ commander Obi Youths mmoto iji wee mee appreciate na ọlụfọ ha na-alụrụ ya na otu ha si were eje campaign City Boys Movement. Ha wee na-enwe aṅụrị wee na-asụ egwu gegode ntị. Cubbana, you were so. One Cubbana, you were so. Even go to a camera, you were so. I said, give power. Under power. Sunday Obi Youths will be for one never today. Chief Doctor Obi na we ebu. Obato Enolia? Another iwe. Ka aṅụrị anaghị enwe now. Na-ebiri ha moto. Ha ga-eji wee na-esogharị up and down. Nwere jụọ ọ ife a bụ ife fa na-edere n'ọba. Ndị youth ụnụ anaghị ajụzi ajụjụ. Onwekwe si ya support na nwanne ya o. But ọkịta a na-achọ ime campaign City Boys Movement ka ịlụtala unu. Bụzie onye isi unu moto. Ka unu wee na-esozi ya were eje campaign mgbe ọbụla. Ọkwa achọ imele ọba ife agwa ndị ọba bịanụ ka mme unu empowerment. Asịzi unu ebe a now na ya na-enye onye isi unu moto n'ihu his business associates ka ndị bụ ife anwa ndị otu ndị City Boys Movement for his own benefit ka ọ jee na-eje campaign unu esoghị n'azụ na-asụli ya iwe because gịnị a na-use unu now in disguise as talks. Unu lofuzie na-enwere many things unu nidiri no mgbe mmadụ nọ na mkpa ka a na-agwa ife ọ ga-emele unu. Mara kita na youth anaghị ekwuzi okwu. No. What youth want na bụ gịnị ife ha ga-eli mechie ọnụ olu echi asị na gọọmenti na-eme anyị ma no youth bụ ndị na-eli aka azụ na kpue kita now ewega agwa na bribe onye isi youth bụ ya moto emeghe youth empowerment ebu onye isi youth moto ka o wee na-eme youth mobilize ka ha na-eji ya bụ ije ọ dịkwa na njọ. Ịma why no na-eme ojebe campaign oje alone. People ga-esie a ga-atọ pure water a ga-amụ ya amụ o wee fụrụ na-eme nso eje ije o nwee confidence because na ụmụnne ekwe n'azụ ọba nwere youth ọba nwere men kedu ife omelo na ọ ga-ebutere unu boss ka ọ jụọ na-eje campaign City Boys Movement unu esoghị n'azụ unu na-enwe aṅụrị nwere na-ajụ ọ boss bụ ife unu n'idele oge ọ na-emba akwa ọkọ o buli many Obi Youths motorcycle ka ha na-agba ọkada. Yes. O buli ndị nche ọba moto mgbakwa ọkọ ka ha were eme security ka ọba dị mma. Ọ lụrụ ọbụ iro mgbakwa ọkụkọ ka ndị ọba nwee ebe ha si aga bụ iro dị mma. O tiri ha street light ka ha wee na-afụ ụzọ hapụ ịgbaji ọkpa. Ọ rụrụ ha hotel ka ha wee nwee employment n'ọba. Ọ ihe akwa ọkọ mere n'ọba. Obi Cubbana je na-abute City Boys Movement. Kpọrọzie Obi Youths mezie unu na talks mezie unu ndị security ya mara unu ama ihe unu na-alụ na o sigo ayo na atọ ọnụ unu wato security ya bụ izi unu na boss unu na-asụ egwu na-ekwe egwu so unu enwe mind isiwa Obi Cubbana do empower us ife abụrụ ife anyị chọlụ meela anyị ife ọma anyị na-eme nleka
meela anyị nke a meela anyị nke ọzọ. Ọ bụghị ibu anyị bọs. Ị chọgoro ibu anyị bọs, gaa zụtara anyị ebe 10 or 15 shuttle bus. Ike ndị youth ka ha wee na-agba n'ilo. It will go long way. Ọ bụghị ibu unu one hayas or one commuter. Unu ebuluzie ya na-eso up and down. In disguise na onye bụ unu ọlụ, unu bute talks. Ọ na-eje na Abia steeti. Unu eburu ebuju onwe unu soro egwuso ya n'azụ. Agụ na-eri nri. Unu na-eche nche emesịa anata. Ndị youth, we are the problem of an Igbo and Nigeria. Any day you to rise up to defend our land, I get more from ma. So why you be swimming na alolomana? A man for you to turn your eziokwu. Yeah, no, you are 10,000 naira or turn overnight. That's why today now, okama to leak your secret to old man. Okay, develop here. Okama ta, ngiwa inye your secret to old woman. Okay, develop here. But if you youth get revealed to somebody be your enemy. Konya habwe.